Sọma ehiọma mgbede ọma uhuruchi ọma nnọọ ịsalachi kedu ka ị mere dibe ndị ejide obi gị ka ị mara ekele ọbụla nke dabatara n'ọnọdụ ịnọ nsị gị za cheta na ebe ị nọ ugbu a bụ n'oge ụmụaka ewubere ya bụ oge iji wee mee ka ya bụ ọkpụkpụ nwụrụ anwụ dị ndụ ọzọ ịma na ile anya oge ụfọdụ ụmụaka bụ ndị Igbo amụrụ n'obodo abụghị ala Igbo onye nke ị na-asụrụ asụsụ Igbo ọ na-ele gị si ka atụrụ ịjụọ ndị nne na nna ha ga-agwa gị na ọ bụghị n'ala Igbo ka a mụrụ ha na ha nọ Lagos maọbụ na ha nọ Abuja maka njikere gịnị mere na ọ bụrụ ndị ụmụnne anyị ndị ofe mmanụ ọ bụgodị na amụọ ha na Kafanchan maọbụ na Kafancheni ha na-asụ asụsụ ndị obodo ha otu a ka ọ dịkwazị ndị ugwu ebe ọbụla ha nọ ha na-asụ asụsụ ha mana anyị bụ ndị Igbo anyị na-eji asụsụ bekee akpa nganga chetanụ na ọ bụ orire ka nwa ụkpana na-ere n'ọkụ mana ọ chere na ya na-ahụ mmanụ ọ ga-anaghị ahapụara nne ya aṅụ akpa isi ka anyị sụba na asụsụ Igbo ka anyị gbaa mbọ kwalite ya bụ asụsụ hụ na ya bụ asụsụ na omenala anwụghị anwụ tupu anyị aga n'ihu achọrọ m ka isonyere anyị ka anyị kwegodo ukwe ala nna anyị ka anyị kwanyere ala nna anyị ọ bụrụ na anyị kwechaa ya anyị na-aga n'ihu ewu ka ya na ọkụkọ ya aga n'ụzọ pụta onye ọkwọ ụgbọala anyara vagavaga gbagha mmiri ọkụkọ efelie elu tie lee ihe ndị ọkwọ ụgbọala na-anya ka ewee unu onwe ya nọrọ ebe ọ nọ si ahapụ ha n'ihi ha na-anya mere ha ji anwụ ka ọkụkọ nọsie n'ike n'ebe ahụ nọ ka anyị na-aga n'iru mana tupu nke a ọ na-adị mma ọ bụrụ na agbatụ afa si chụọ aja maka na agbaba afa ebighị ebi ntị echie ndị mmụọ ka anyị gaa nụ yọrịtụ egwu anyị agba nke mbụ nọsie ike
ọtara akwụ ọsị ya takwa akwụ ofere igbudo ogwe anya ataghị akwụ ike ngagawa mbagaba gagagagaga wepụta ha ọsa du ya ọsa nne ya du ya ọsa nna ya si na ọtara akwụ asasị ya mba ya atadịkwa akwụ ike ngagbuo ya anya ataghị akwụ ike ngagaba mbagaba mbagaba gagagagaga wepụta hụ ehi du ya ehi nne ya du ya ehi nna ya si ma ọ tara akwụ ehi asị ya na ya tara akwụ mbe buru arọ ehi eburu arọ ehi eburu arọ mbe buru arọ ehi eburu arọ ma mbe n'obi mbe buru arọ ma ehi n'anya ọ dị n'izu na-atọ anụ mba anwụọ ọ dị n'izu na-anọ anụ ehi anwụọ otu mbụ akwụ buru mbe gbuo ehi mbagaba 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 ọkwasị ụmụ ya ọ bụrụ na ha tụrụ akpụ ha tụrụ mgbọrọgwụ adịghị ama ma ọ bụrụ na onye nwe akpụ bụrụ akpụ ya ha arịbe mgbọrọgwụ ihe anyị ji eme eweta nke a bụ ka anyị wee gbaa mbọ hụ na ya bụ ihe niile a na-ekwu maka ya na o zuru oke maka ihe ndị gbasatara asụsụ Igbo n'ihi ugbu a bụ oge okwu ntabi ire gee ntị ụcha ntị gị nke ọma maka na ọ dị uru abụọ okwu ntabi ire bara nke mbụ bụ na ọ na-eme ka ụmụaka mụta ikwu okwu ọzọ bụkwazi na ọ na-eme obi aṅụrị gee ntị mama magi gotere magi racha magi mama magi gotere mama magi gotere magi racha magi mama magi gotere mama magi gotere magi racha magi mama magi gotere mama magi gotere magi racha magi mama magi gotere. Mkpụrụ abụ dị Igbo dị 36 ha bụ ndị a b ch d e f g gb r gw h i e ji k p kwe le mi ni ri nwi nyi o p r s ch t u o v w y z mamanu. Egwuru mara n'ọnya m ọnya m ududo kwere m ma nne m ochie riri egwuru ma gburu n'ọnya ududo m ụkpa abịa ọkpụ ụzụ nye m ji m ọkpụ ụzụ nye m ji m ji nne m ochie nyere m ma nne m ochie riri egwuru m egwuru mara n'ọnya m ọnya m ududo kwere m ma nne m ochie riri egwuru ma gburu n'ọnya ududo m ụkpa abịa ọkọrụ nye m ọgụ m ọkọrụ nye m ọgụ m ọgụ m
ọkpụ ụzụ nyere m egwurugede ma ọkpụ ụzụ riri ji m egwurugede ji nne m ochie nyere m egwurugede ma nne m ochie riri egwuru egwurugede egwuru mara n'ọnya m egwurugede ọnya m ududo kwere m egwurugede ma nne m ochie riri egwuru ma gburu n'ọnya ududo m egwurugede ụkpa egwurugede abịa egwurugede ọsọ ọrụ nye m mma m egwurugede ọsọ ọrụ nye m mma m egwurugede mma m ọkọrụ nyere m egwurugede ma ọkọrụ kọjiri ọgụ m egwurugede ọgụ m ọkpụ ụzụ nyere m egwurugede ma ọkpụ ụzụ riri ji m egwurugede ji nne m ochie nyere m egwurugede ma nne m ochie riri egwuru m egwurugede egwuru mara n'ọnya m egwurugede ọnya m ududo kwere m egwurugede ma nne m ochie riri egwuru ma gburu n'ọnya ududo m egwurugede ụkpa egwurugede abịa egwurugede ọghụ ube nye m ngụ m egwurugede ọghụ ube nye m ngụ m egwurugede ngụ m ọsọ ọrụ nyere m egwurugede ma ọsọ ọrụ sụjiri mma m egwurugede mma m ọkọrụ nyere m egwurugede ma ọkọrụ kọjiri ọgụ m egwurugede ọgụ m ọkpụ ụzụ nyere m egwurugede ma ọkpụ ụzụ riri ji m egwurugede ji nne m ochie nyere m egwurugede ma nne m ochie riri egwuru m egwurugede egwuru mara n'ọnya m egwurugede ọnya m ududo kwere m egwurugede ma nne m ochie riri egwuru ma gburu n'ọnya ududo m egwurugede ụkpa egwurugede abịa egwurugede agadi nwanyị nye m ube m egwurugede agadi nwanyị nye m ube m egwurugede ube m ọghụ ube nyere m egwurugede ma ọghụ ube ghọjiri ngụ m egwurugede ngụ m ọsọ ọrụ nyere m egwurugede ma ọsọ ọrụ sụjiri mma m egwurugede mma m ọkọrụ nyere m egwurugede ma ọkọrụ kọjiri ọgụ m egwurugede ọgụ m ọkpụ ụzụ nyere m egwurugede ma ọkpụ ụzụ riri ji m egwurugede ji nne m ochie nyere m egwurugede ma nne m ochie riri egwuru m egwurugede egwuru mara n'ọnya m egwurugede ọnya m ududo kwere m egwurugede ma nne m ochie riri egwuru ma gburu n'ọnya ududo m egwurugede ụkpa egwurugede abịa egwurugede onye mma onye m ọkụ m egwurugede onye mma onye m ọkụ m egwurugede ọkụ agadi nwanyị nyere m egwurugede ma agadi nwanyị rachara ube m egwurugede ube m ọghụ ube nyere m egwurugede ma ọghụ ube ghọjiri ngụ m egwurugede ngụ m ọsọ ọrụ nyere m egwurugede ma ọsọ ọrụ sụjiri mma m egwurugede mma m ọkọrụ nyere m egwurugede ma ọkọrụ kọjiri ọgụ m egwurugede ọgụ m ọkpụ ụzụ nyere m egwurugede ma ọkpụ ụzụ riri ji m egwurugede ji nne m ochie nyere m egwurugede ma nne m ochie riri egwuru m egwurugede egwuru mara n'ọnya m egwurugede ọnya m ududo kwere m egwurugede ma nne m ochie riri egwuru ma gburu n'ọnya ududo m egwurugede ụkpa egwurugede abịa egwurugede nwata mmụọ ka m kara gị inine nwata mmụọ ka m kara gị inine nwunye dị nnọọ dị njọ inine agara kụrụ mmiri m ga-enye nwa inine ọsị m kwụọ ya ụgwọ mmiri nwa inine ọsị m chube nke na-ese amụma inine mmiri sere amụma laa n'igwe inine mgbe o sere amụma laa n'igwe inine
aka m atọ n'udo kweghị wepụta inine, ụkwụ m atọ n'udo kweghị wepụta inine, ogbomo inine, okoko inine, kwenine okoko inine, okoko inine, okoko inine, kwenine okoko inine, okoko inine, okoko inine. Agbọghọ mmụọ ka m kara gị inine, agbọghọ mmụọ ka m kara gị inine, nwunye dị m nọ dị njọ inine, agara m kuru mmiri m ga-enye nwa inine, ọsị m kwụọ ya ụgwọ mmiri nwa inine, ọsị m chube nke na-ese amụma inine, mmiri sere amụma laa n'igwe inine, mgbe o sere amụma laa n'igwe inine, aka m atọ n'udo kweghị wepụta inine, ụkwụ m atọ n'udo kweghị wepụta inine, ogbomo inine, okoko inine, kwenine okoko inine, okoko inine, okoko inine, kwenine okoko inine, okoko inine, okoko inine. Okoro mmụọ ka m kara gị inine, okoro mmụọ ka m kara gị inine, nwunye di m nọ dị njọ inine, agara m kuru mmiri m ga-enye nwa inine, ọsị m kwụọ ya ụgwọ mmiri nwa inine, ọsị m chube nke na-ese amụma inine, mmiri sere amụma laa n'igwe inine, mgbe o sere amụma laa n'igwe inine, aka m atọ n'udo kweghị wepụta inine, ụkwụ m atọ n'udo kweghị wepụta inine, ogbomo inine, okoko inine, kwenine okoko inine, okoko inine, okoko inine, kwenine okoko inine, okoko inine, okoko inine. Eze mmụọ ka m kara gị inine, eze mmụọ ka m kara gị inine, nwunye di m nọ dị njọ inine, agara m kuru mmiri m ga-enye nwa inine, ọsị m kwụọ ya ụgwọ mmiri nwa inine, ọsị m chube nke na-ese amụma inine, mmiri sere amụma laa n'igwe inine, mgbe o sere amụma laa n'igwe inine, aka m atọ n'udo kweghị wepụta inine, ụkwụ m atọ n'udo kweghị wepụta inine, ogbomo inine, okoko inine, kwenine okoko inine, okoko inine, okoko inine, kwenine okoko inine, okoko inine, okoko inine. Tokoroma saiye, tokoroma saiye, mmadụ ncha tokoroma saiye, sọsọ kakpoda saiye, sọsọ kakpoda saiye, mmadụ ncha sọ kakpoda saiye, mmadụ ncha sọ kakpoda saiye, tokoroma saiye, tokoroma saiye, mmadụ ncha tokoroma saiye, mmadụ ncha tokoroma saiye, sọsọ kakpoda saiye, sọsọ kakpoda saiye, mmadụ ncha sọ kakpoda saiye, mmadụ ncha sọ kakpoda saiye.
ka ige ntị ka ị nụrụ ihe ụfọdụ ndị aha ha na-ede ude n'ala anyị bụ Naịjirịa kwuru maka gị bụ nwatakịrị ma ọ bụ gị bụ onye nne na-adịghị asụsụ Igbo ka anyị nụrụ n'onu ha. Igbo kweri enwekwa ya abụọ mụọ nwa asị nwa ya bụrụ iti ị na-azụ nwa gị wepụta ofu mgbe kụziere ụmụaka gị Igbo enweta mgbe ọ ya abụọ luo iji ịfụ nwa gị n'ụlọ akwụkwọ ndị mmadụ eju ị chọghị igwu okwu ka ndị na-ebe a hapụ ịma ihe ị na-agụ ya ọ gwata oyibo a ka ị ga-eji wee zụgbakwa okwu ọ bụrụ na ị kụzighị ya ị ma na ị ga-asụ ya n'okwu oyibo ndị na-ekwesịghị ịnebe ya agwa ya anụ ya ọ jọrọ njọ ka anyị kaba ahụ nwee mgbe a ga na-eji ekụziri ụmụ anyị asụsụ anyị maka na asụsụ anyị gwụ ka anyị bido n'ụkịta chụba ewu dị ojii tupu mgbede maka mgbede ị ga-ejidekwa mmadụ dị ndị nji n'ụdị ọnọdụ ewu ma onye ụra mmadụ ya ga-eze maka na ndị be anyị bazi abịa a na-azụ ụmụaka anyị mụọ ndị Igbo mụọ ụmụaka a na-azụ ha ewere oyibo na-asụ ọrụ oyibo n'ebe bi n'ime ya dị ihe ekụziri ụmụazị Igbo ụmụazị na-etopụtazi eji oyibo onye ebe o were oyibo si na ya bụ onye Anambra ma onye Enugu ma onye Imo isi ekezi vileji na sadị kedu afa nna gị ochie ọsị na ya mara kedu afa ndị ikwu nne gị ada na ogwe ofu ka anyị na-efu nwa obere Igbo na agbụ ka kandụl ọ ga-enwugide ọ bụ na agbaghọ mbọ tii kandụl ọzọ nwume ka onwuchiri ike ọgwụba anyị amenwezikwa asụsụ okwu ebe ọ mbụ onye ọbụla kwesịrị na-agba ọwụ sọsọ ndị na-emefu ma ndị nọ n'ụlọ kwesịkwara ndị nne na nna kwesịrị na-akụzikwara ụmụaka nọ n'ụlọ tosasị Igbo maka na mgbehazi ọ na-afịazarị ịgakwa mmadụ nga ọ na-arụ ọrụ ọ bụrụ onye Igbo ike na ya ọ matara onye Igbo bido sụgharịgo Igbo nke a dịrọ ma ọjọọ ka so asụsụ Igbo anyị need ime ụmụ anyị reorientate na ha nidiri ya alụm onye Igbo enwere m nsogbu na-achọ otomishi amụrụ ụmụ m Igbo na-ewutezi m na anyị na-asụ English Queen English ka anyị na-asụ n'ụlọ anyị ụmụ m nụwo times anyị na-esi Chineke Michael bịa ya sị daddy what is that nwa m nke a bụ ọkpụrụkpụ okwu tọgbọrọ onwe ya na kịta bụzi onye mụọ nwa ya jewere ije odugi ya na nursery school edugi ya na nursery school edu ebe a so oyibo ka a na-asụ ya o jisizie ike na amụzi Igbo amụ mee onye Igbo ka ọ bụ ụfọdụ nri bụ so oyibo ka a na-asụrụ nwa wa eduru nwa wa natazia ụlọ asị nwa ya bịa na-agara onwe ebe ọ gaje nne na nna mụrụ nwa ya sị hei nwanne ọ dị anụ Igbo ma gị nwa bụ onye Igbo ị na-ekwu na ị bụrụ onye ala gị nwa na-asị na nwa ya dị anụ Igbo ma gị bụ onye Igbo onye ala ka ị bụ Igbo ka ị akụzikiri nwa gị ọ mụtazi oyibo amụta maka na Hausa sụrụ Igbo merie mmụta ndị be anyị sụrụ oyibo merie mmụta maka na anyị abụrụ ndị oyibo nọ ndị Igbo ka anyị bụ onye Igbo amaghị asụ Igbo ife na-efi enyo ka nkụ onye abụ onye Igbo amaghị asụ Igbo bụ anụ ọfịa and nọ nne bụ kapital anụ ọfịa nna eburu isi ndị anụ ọfịa onye mụtara nwa ebe ọ sọrọ mụta nwa ahụ ekụziri ihe Igbo efu nwa ahụ n'anya ị nwere ike sụrụ nwa Igbo ka klaasị nọ na ya asị it doesn't understand the Igbo ọ bụghị ebe anụ ọfịa nkịtị na anụ ọfịa amaghị m etu esi eme ka ọ bụrụ ezigbote anụ ọfịa Igbo kweri
Igbo kweri. N'ihe chọrọ imebile ihe ndị Igbo na ndị Igbo na asụsụ ha na-ala azụ na omenala ha na-ala azụ ọ na-ala azụ mana ugbu a ụmụ Igbo niile amatala na ọ na-ala azụ ha achọwala ihe ha ga-eme ka ebulie ya elu otu anyị na-achọ ya anyị ga-achọta ya ọbịa bụ ihe anyị kwesịrị ime anyị ga-achọta ya and anyị gakwana ịchọta ya n'aha Jizọs Kraịst bikọs onye kwere chi ya ekwe anyị ugbu a anyị ewerela agha mee n'ọkụ na-achọ ya n'itiri ọ gaghị enwụ omenala Igbo agaghị enwụ okwu ndị Igbo agaghị enwụ ife ndị be anyị bụ mkpa ka ha ghọta bụ na onye mụtara ụmụ ya ada anụ asụsụ ya na o nwere ka ụmụazị ahụ etolite ha ya ha eme ka nne na nna maka na o si n'aka nne na nna ọ bụ asụsụ ịmụwarụ nwa gị mụtara ka ọ ga-eji wee tolite mana ndị be anyị dị nka ife na-emezi n'oge kịta ịbịazie na obodo apụtara ebe agara ọrụ oyibo ịfụ na ihe abata n'ezinụlọ dị iche iche ị na-ene okenye nwanyị nne ọ na-asụrụ ụmụ ya oyibo ịfụ nna ọ na-asụrụ ụmụ ya oyibo ụmụ ya n'ọrụ ụmụ ya ndị ahụ ndị na-eme ife dị etu a ọ dị mkpa ka ekwuo ekịta ndị na-eme ife dị etu a bụ ha na-eri Igbo ndị na-eme ife dị etu a atụrụtụrị mma ka akpọọ ha ndị Igbo mbụ ndị na-amụ eje na-asụrụ ụmụ ha asụsụ ọzọ maka na atụfucha asụsụ Igbo agwụnara. Ọ na-ahụla na ọ bụ naanị onye nzuzu hapụrụ mma ya wee tụrụ osisi n'ọbọ biko nu ka ịsụba n'asụsụ Igbo udo dịrị unu. Hello, Oga. Anọ m n'ahịa kịta ngwa ahịa wee bụrụ atụrụ taba ma ndị bere go sef. Gị ọ dị ka ị na-agụta nkwụ. Mba sa. Ọkụma akwana gị sị ọ bụrụ na ọ bụghị ngwa ahịa my cream gaa zụtakwana. My gịnị? My cream. Emekọtakwana gaa zụọ achịkọta ekwu ọnụ a na-ebutere m ndị ahịa. Ọ bụrụ na ọ bụghị my cream, wenatara m ego m. My cream. Energy saving bulb. My cream. Floodlight fittings. My cream. Solar energy fittings. My cream. Street light fittings. My cream. My cream na-amaka. My cream. Ya bụ ọkacha mma. My cream. My cream bụ akụrụngwa eletrik oyibo rụchara aka na-awụ. Onye zụrụ my cream zụrụ ahịa uru maka na arụrụ ya ọka aka ma dịkwa mma anya. Anyị nwere my cream energy bulb, my cream floodlight fitting, my cream street light fitting, my cream solar energy fittings. Ọ bụ ụlọ ọrụ MIC OGC Nigeria Limited bụ nke isi ụlọ ọrụ ha dị na shop D555 my cream plaza opposite block 3 electrical station Alaba International Market na-ekesa ya bụ ngwa ahịa na mba Afrịka niile. Akara ekwentị 08033002849 ya na 08034353644. My cream ịkara aka. Igbo kweri. Ka anyị kpee n'aha Nne jebrek. Brekene ọ gịnịkwa? Tupu anyị eke ekwensu agbụ ma fee ọbara Jizọs, gịnị mere anyị agaghị azụta akụrụngwa egwu dị mma na mbọsị ụtụtụ? Mana ọkwa n'ọnwa atọ gara aga ka anyị zụrụ nke a dị ugbu a ọ pụta na ọ dịghịzi mma. Ekwuru m ekwu ka anyị zụọ akụrụngwa egwu bụ akara Sound Prince, Hasemba. Sound gịnị? Sound Prince. Sound Prince bụ ejecha ọgwụ na akụrụngwa egwu eji eti egwu na nke mgbasa ozi. Zụta Sound Prince drum set, gita na keyboard, Sound Prince trumpet na saxophone, Sound Prince speakers, powered amplifiers, mixers, combo, microphone nakwa akụrụngwa niile bụ akara Sound Prince. Ị ga-enweta Sound Prince n'ebe ọ bụla na-ere ngwa egwu na Nigeria mana isi ụlọ ọrụ ha dị na BB John 6G Alaba International Market, Ọjọọ, Lagos. Kpọọ ha n'ekwentị 08030714021 maọbụ 08023012261. Sound Prince, ụda akpụ enyi. Gị bụ onye nne na nna achọrọ m ka ị zụtara nwa gị ya bụ ihe anyị mechakọrọ. Ọ bụrụ na ofu efu ịzụtakwara ha ọzọ maka na anya ọbụla kpọrọ akpọ ofu ya efu ebe ọ bara bụ n'isi. Gbaa mbọ hụ na ị zụtara nwa gị ya bụ ihe egwuregwu. Gbaa mbọ na-ekiri Ugwu Mba ụbọchị Mọnde ọbụla ma ọ bụrụ na ị nọ na Lagos maka na ha ncha bụ emume ndị Igbo na-ekirikwazi oge ụmụaka. Gị bụ nwatakịrị achọrọ m ka ị na-ehubere nne na nna gị isi unu lee anya na ahụ na oge ụfọdụ ọ dịzie ka ndị nna ha nwụrụ anwụ ka ndị nne ha nwụrụ anwụ. Gị bụ nwatakịrị emezina ihe ị ga na-eme wee chụkobe nna gị obi n'elu. Gbaa mbọ ka ịhụ na ị na-emeta nna gị obi ọma maka na ụbọchị ọbụla a chọrọ ya achọ ahụghị nne gị na-akwa akwa ugboro 6 n'afọ. Gee ntị, akwa nke mbụ nne gị ga-akwa bụ akwa arịrị bụ ọ bụrụ na akwụ ya cha ọcheta onye ga-egbunye ya akwụ ọ dị ya. Ọ maka ụmụ nwaanyị ndị isi mkpe ka igbu akwụ maọbụ na-abịa ndị obodo anyị na-asị n'ofu akwụ ji wee pụta. Akwa nke abụọ nne gị ga-akwọ ma chọọ nna gị achọ ahụghị bụ ma ọ bụrụ na arụba ji onye ga-egwuru ya ala ji
ọzọ bụ ma egbugbu achara eji adụnye ji, kedu onye ga-aga zụbutere nne gị achara oge ji wee dụọ ji? Akwa nke anọ ọ na-akwa abụ ma ọ bụrụ na arụba mmụọ, kedu onye ga-enye ya ego ọ ga-eji ga gụta ọkụkọ ma ọ bụ ewu? Akwa nke ise nwaanyị di ya nwụrụ anwụ na-akwa bụ ma ọ bụrụ na ụmụnna di gbaa izu ma ọ bụ ka okwu, kedu onye ga-akọrọ ya ihe ụmụnna di kwuru? Nke ikpeazụ ọ ga-ebegidezi akwa ya bụ ọ bụrụ na mmiri na-ezo, ikuku were ime abalị wee kpughepụ ụlọ akịrịka ya. Ụbọchị aha ka ọ ga-ama na ọnwụ dị ụfụ. N'ihi ya, nna asị ka imete nna gị mma mee ka ọ kara gị nka, maka na ụbọchị ọbụla ị chọrọ ya achọ afọ gị, ị mara na mmiri ọkụ na-egbu mbe. Anyị ga-awụsa ọwa n'ebe a maka ịcheta na abụ nwanne gị nwaanyị Nwaada Igbo, Nwaada Chinasa Nweme. Chebirikwa anyị ga-ewepụtakwara gị ya bụ ihe agba nke abụọ. Gbaa mbọ hụ na ịzụrụ nke a, kwalite ọnọdụ a ka anyị gbaa mbọ na-aga n'ihu, anyị niile ga-adị ka emesịanụ. Anyị agbasago akwụkwọ, anyị agbasago akwụkwọ, ekene dịrị ndị nkụzi kụziere ya akwụkwọ, ekene dịrị ndị nkụzi kụziere ya akwụkwọ. Anyị agbasago akwụkwọ, anyị agbasago akwụkwọ, ekene dịrị ndị nkụzi kụziere ya akwụkwọ, ekene dịrị ndị nkụzi kụziere ya akwụkwọ. Anyị agbasago akwụkwọ, anyị agbasago akwụkwọ, ekene dịrị ndị nkụzi kụziere ya akwụkwọ, ekene dịrị ndị nkụzi kụziere ya akwụkwọ. Anyị agbasago akwụkwọ, anyị agbasago akwụkwọ, ekene akwụkwọ na-asụ ụzọ ọ na-arahụ na mmụta. Onye were nkasi obi ọ ga-amụta akwụkwọ. Ọ bụrụ na nne gị na nna gị nwee ego, ma ọ bụrụ na nne gị na nna gị nwee ego, akwụkwọ na-asụ ụzọ